Nwafọ Okoye Giovanni Odim na yomaka mkpụrụ obi Grace Ugomma Odibo Ifeoma Ndupu na ezinụlọ na yomaka mkpụrụ obi Ambrose Imo Mmeremukwu ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Uche Onyekwere. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kwadozie onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ejike niile n'echiche, okwu, omume site n'ịlapụ ezi omume niile kwesịrị na anyị ga-eme site na mmehie site na mmehie nke kasị ukwuu. Ya ka nji ayọ Maria dị ngọzi Virgin Mary na ndị mmụọ ọma na ndị nsọ gị niile na ụlọ ụmụnna ka Chineke jike niile meere anyị ebere, gbaghara anyị njọ anyị, wee dulo anyị na ndụ ebe ebe.
Chineke onye ebere, i sitere n'okwu ọnụ gị bụ nwa gị were ụzọ dị ịtụnanya mee ka gị n'ụwa dị na mma ọzọ. Anyị na-arịọ gị mee ka anyị bụ ndị otu Kristi were ịhụnanya na ịkpọ ọkụ n'okwukwe dị ndụ na-akwadosi ike maka emume nke a na-abịanụ. Site na adị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebebe ebebe. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Joshua. Di nwenụ gwa Joshua sị, taa ka m si n'ebe unu nọ wepụchaa ihe ihere nke Ijipt. Ụmụ Izrel manyere ụlọ ikwu ha na Gilgal n'ụbọchị 14 n'ọnwa ahụ. Na anyasị ya, ụmụ Izrel mere mme ngabiga na mbara ala Jeriko. N'ụbọchị na-eso emume ngabiga, ha wee rie nri si n'ala ahụ bụ achịcha na-ekoghị eko na ọka arụrụ n'ọkụ n'otu ụbọchị ahụ. Site n'ụbọchị ahụ, ha riri ihe si n'obodo ahụ. Nri ahụ a na-akpọ mana akwụsị ịda. Ebe ụmụ Izrel anaghịkwa enweta mana ọzọ, nri ha na-eri n'obodo bido n'afọ ahụ gaba n'iru bụ nri ala Kenan mepụtara. Okwu nke osebụlụ ụwa. Abụ ọma na azịza ya, ife anyị ga-aza bụ detu ọnụ ka ịhụ na adị nwe n'ụdị ụtọ. Aga m agọzi dị nwenụ mgbe niile, otito ya ga-adị n'ọnụ m mgbe niile. Mkpụrụ obi m ga-eji dị nwenụ n'etu ọnụ, ndị umeala ga-anụ ya wee ṅụrịa. Soronụ m too dị nwenụ, ka anyị jikọọ ọnụ tụọ aha ya. Achọkwara m dị nwenụ, o wee za m oku, bịakwa zọpụta m n'egwu m niile. Lee anya ebe m nọ, ọnụ ọchị waa gị, ihere ghara ikpuchi gị ihu.
ogbenye nke a kpọrọ ya dị nwenu anụrụ olu ya wee zọpụta ya na nsogbu ya niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke Pọl dị asọ degara ndị Kọrint. Ọ bụrụ na onye ọbụla ebiri n'ime Kristi, ọ ghọọla ihe ekere ọhụrụ. Ihe ekere ochie agafeela, ọ bụzi ihe ekere ọhụrụ nọchiri ya. Ihe niile a bụ aka ọrụ Chineke. Ọ bụ Chineke mere ka anyị na ya dị na mma site na Kristi. Ọ bụkwa Chineke tinyere aka ya n'ọrụ ime ka adịmma nke ya rute ndị mmadụ. Isi ya bụ na Chineke nọ n'ime Kristi na-eme ka ya n'ụwa dị na mma. Ọ naghị ndị mmadụ ụgwọ njọ ha. Ọ bụkwa anyị ka ebunyere ozi ịkọrọ ndị mmadụ na ha na Chineke adịla na mma. Ọ pụtara na anyị bụ ndị nọchitere anya Kristi, ka a ga-esi na Chineke onwe ya si n'ọnụ anyị na-akpọ oku na-arịọ ụmụ mmadụ sị, ka unu na Chineke kpezie, dị n'udo. Ọ bụ n'ihi anyị ka Chineke jiri mee onye ahụ na-enweghị njọ ọbụla ka ọ ghọọ njọ, ka anyị wee bụrụ ịdị mma nke Chineke n'ime Kristi. Okwu nke osebụlụ ụwa. Anyị nọnyela unu. Ihe ọgụgụ nke a si na ozi ọma dị asọ nke Luke dere. Ndị ọnụ ụtụ na ndị mmehie bịakwutere Jesu ka ha wee nụrụ okwu Chukwu. Ndị Farisii na ndị ode akwụkwọ wee malite ntamu sị, nwoke a na-anabata ndị mmehie nke ọma, sorokwa ha na-eri na-aṅụ. N'ihi ya, Jesu wee tụọrọ ha ilu sị, otu nwoke nwere ụmụ nwoke abụọ. Nke nta n'ime ha sịrị nna ya, nna m, kee ihe gị niile, bunye m nke ruru m. Nna ha wee kewara ha akụ na ụba dị n'obi ya. Mgbe ụbọchị ole ma ole gasịrị, nwa ya nwoke nke nta ahụ wee kwakọrọ ngwongwo ya gawa n'ala ọzọ. Ebe
ọ nọrọ rifuchaa akụ na ụba ya dum site n'ibi ndụ aghara na ịla ihe n'iyi. Mgbe o mefusịrị ihe niile o nwere, oke ọṅụ siri ike dara n'ala. Oke ụnwụ siri ike dara n'ala ahụ. Mgbe ọ malitere ịnọ n'ụkọ ọbụna nke nri ọnụ, ọ gbakwuru otu onye ebe ahụ nara ya ọrụ ịbụ onye egoro ego na-azụ. Ezi n'ubi ya. Ọ na-adị ya ka ya were mgbugbo ahụ ezi na-ata were rihuo afọ, ma ọ dịghị onye ọbụla na-enye ya ihe ọbụla ka o rie. Ma mgbe ọ matara onwe ya, ọ jụrụ onwe ya sị, ọ dị ụmụ odibo ole egoro ego nọ n'obi nna m na-eme erimeri ka o siri masị ha? Gịnị mere m ji nọdụ n'ebe a na-anwụ n'agụụ? Mba, aga m ahapụ ebe a lakwuru nna m sị ya, nna m biko emeghe m, mejọọ eluigwe mejọọkwa gị. Ekwesịghị m ka a kpọkwa m nwa gị ọzọ. Mee m ka abụ m otu n'ime ụmụ odibo igoro ego. O wee bilie lakwuru nna ya. Ma mgbe ọ ka nọ n'ebe dị anya, nna ya letịrị anya wee mere ya ebere. Nna ya gbara ọsọ wee makụọ ya, bịakwa were ịhụnanya susuo ya ọnụ. Mgbe nwa ahụ sịrị nna ya, nna m, emeela m njọ, mejọọ eluigwe mejọọkwa gị. Ekwesịghị m ka a kpọkwa m nwa gị ọzọ. Ma nna ya gwara ụmụ odibo ya, meenụ ngwa ngwa, chịpụta n'uwe mwụda kachasị mma yikwasị ya, gbanyekwa ya mgbaaka n'aka na akpụkpọ ụkwụ n'ụkwụ. Sepụtanụ ehi ahụ gbara abụba, gbuonụ ya ka anyị kpọọ oriri, ṅụrịkwa ọṅụ. N'ihi na nwa m a nwụburu anwụ ma bịakwa tete na ndụ ọzọ. O fuburu efu ma chọta ya. Ha bidoro oriri na ọṅụṅụ. Mgbe nwa ya nke diọkpara si n'ubi na-alọta, mgbe o rutere ụlọ nso wee nụ ụda egwu, hụkwa ndị na-agba egwu, ọ kpọrọ otu nwa odibo ya jụọ ya ihe na-emenụ. Nwa odibo ahụ wee sị ya, nwanne gị lọtara. Nna gị wee gbuo nwa ehi ahụ gbara abụba, n'ihi na ọ lọtara n'udo na ahụike. Ma o jiri iwe jụ ịbanye n'oriri ahụ. Ma nna ya pụtara rịọkwa ya ka ọ bata n'ụlọ. Ma ọ sịrị nna ya, lee, afọ ole m tara gị ahụhụ, o nwebeghị mgbe ọbụla m nupụrụ gị isi, ma ị wepụtabeghị otu nwa mkpi nye m ka m na ndị enyi m wee kpọọ oriri. Ma mgbe nwa gị nke a ya na ụmụ nwaanyị akwụna ripịasịrị ihe niile iji biri lọtara, i wee gbuoro ya nwa ehi ahụ gbara abụba. Nna ya wee sị ya, nwa m, mụ na gị nọ ebe a mgbe niile, ihe niile m nwere bụ nke gị. O kwesịrị ekwesị ka anyị rie, ka obi tọọ anyị ụtọ, ka anyị ṅụrịkwa ọṅụ, n'ihi na nwanne gị nke a nwụrụ anwụ bịakwa dị ndụ ọzọ. O fuburu efu, e wee chọta ya. Oziọma nke osebụrụ ụwa.
Otuto dịrị Jesu. Onye jisi ike. Onye jekete halụ. Ma na-enyere ya aka. Nna amara Igbo anyị so na gospel art ọ fịakwa ma arụ ọsụsụ. Na-agụ ya ọ dịzie ka ma bụrụ onye Igbo. Ama m osi m n'aka ka o si ndị taịpụrụ ya. Nna ike gwụkwọ. Ihere na-emechazi bụ nnọọ. Unu mara ana m adị very shy. Ma dị very shy. Anyway, ka unu mee? Think ọ ka mgbe m kala ụka ebe a, ọ bụla ịbịa sonye n'ụka, mgbe m kala ụka dịka chief celebrant dịka na 2018. 19, 20, 4 years. Na oge na-agakwa ahụ. Hey! Yeah, dịkwa egwu. But it's very hard, very joyful thing to be here again. Ọ na-adị mma anakọta bịakwa n'ụlọ ile ndị nke gị maka na ọkwa n'unu mere na anyị ji nọ n'obodo a. Ọ sị na ndị Igbo anọrọ ebe ka ihe ndị fada na-achọkwa n'ebe. So asị ka m kene unu na-ekenekwenụ Fada Jude. Nna anyị ọnụ ya? Ọ nọrọ ya? Ọ mụdị nchaji taa. Mana anyị na-ekene Fada Jude maka na ihe ọ nọgị ebe a for some time and ọ bụrụ obere ọrụ ka ọ na-alụ ebe a. On a more serious note. So mgbe ọ na anyị mụ ndị fada zukọ ogo fọrọ anyị na-ekpekwe ekpere maka na ịchọ ndị nke gị ị na-alụ ọrụ n'etiti ndị nke gị ọ na-aka adị challenging ọ bụrụ mmadụ kala anyị nwa na-alụ ọrụ na abadị mụnwa nọ St. Jerome be ndị ọcha nọ oge ha na-asọtụwa anyị anya obere mana ebe a so anyị mere agaghị eme nkwu ihe fada agaghị m anụ nkwa ebe a otu o si ọ ga-afekwa m ahụ. Because the man were a very good spirit to work with our community, a very special apostolate. Father Jude, the Bible said in the letter of St. Paul to Philippians, chapter 1, from verse 6, he said, praise the Lord Almighty, for he who has started this good work in you shall bring it to completion. Father Jude, Jesus. God, Jesus. Ọkwa na ezigbo mmadụ na-eme ọ na ọkpọ anyị sị ụmụnne m bịakwa nụ ka unu fụ ndị nke unu ọ ya bụ na nnọkọ ebe a today enwe onye ọya ya ha na-afụ ndị fada ebe a mana anyị na-abịa so m sị ka m kene ya maka ohere onye m ịbịa ka ụkata ya gbasa within 1 hour ụfọdụ mụ na-epredict to go 2 hours. I will disappoint you today. 1 hour mana ebe ọ bụ na o rugo 4 years m bedebe emisigo m unu too much. Achọghị m ka unu naba today. Anyị anọta aka. Anyway, o wee bụrụ ife egwuregwu bụrụkwa ife enye Chineke eke na I'm happy to be here. Enwenye nchọ ka m jụọrị biko ụmụ nwaanyị na ụmụ nwoke ke ndị kacha mkpa n'ụwa? Ụmụ nwaanyị na-ala ike ajụjụ a wee biko ụmụ nwoke n'ebe a ọ ụmụ nwoke ka mkpa ka ụmụ nwaanyị ka mkpa? Biko ịma na ịbụ nwaanyị n'ebe a ọ bụrụ na ịbụ nwaanyị n'ebe a na ị ga-akwụ nwa ọtọ kwurugodo ọtọ ka ịfụ ụmụ nwaanyị one n'ebe a kwurugo n'ọtọ kwụrụ ọtọ ịgba nkịtị kwụrụ ọtọ ịgba nkịtị oto dịrị Jesu. Ụmụ nwaanyị kwụrụ ọtọ na-ele m anya. Ụmụ nwoke ngwa lekene na ụmụ nwaanyị anya ọ na ha ezughị ọ ga-eme jos nekene nọmba ụmụ nwaanyị n'ebe a kịta ọ bụrụ na ụmụ nwaanyị anọ n'ụlọ ụka ebe a ga-agbakwe m tie ebe a ga-agba m tie. You know, the Bible says in the book of Psalm 139 from verse 14, also, praise and thanks to God, for these people are wonderfully made and beautifully and fearfully made.
Unakwa ka Chukwu si kpụọ ọfa ha na-amasọ mma. Biko nkụpụ ụmụ nwaanyị anyị aka biko. Biko nọ naanị. Ama na ụmụ nwoke omeghị iwe na ahụ. Ngwa ọ bụrụ ibu nwoke n'ebe a kwụrụgoro ọtọ. Kwụrụ ọtọ ụmụ nwoke kwụrụ ọtọ. Kwụrụ ọtọ nwoke. Ndị nna papa ide nna ụmụ biko ngwa ndị nna kwụrụ ọtọ gbanụ nkịtị. Ngwa na-ekenere ụmụ nwoke n'ebe a na ewepụga ụmụ nwoke a enweghị ụmụ nwaanyị na-ebe eme. The Bible says that in their womb, in their mother's womb, n'afọ nne ha ka Chukwu ji sị na ụmụ nwoke dịkwa na mkpa. Psalm 139 from verse 13. Ọ sị he knitted them together in their mother's womb. Ifọ ka si gbatịa nwoke gbatịa ifọ ha. Biko kụpụ ụmụ nwoke aka. Ngwa were na oche. Enwe ndị ala kpọbịara. Ihe ma nwoke na nwaanyị. Ihe ji wee mee ihe a bụ ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị ịdị mkpa. Nwoke ga-enye nwunye ya ugwu, nwaanyị ga-enye di ya ugwu. Nsọpụrụ na nsọpụrụ, ebele na ebele, ịfụnanya na ịfụnanya. It's a two-way traffic. Enwere onye ka ibi ya mkpa. Ọ ka eji kpọọ ya nwoke na nwaanyị. Chineke kere anyị nwaanyị na ụdị nwoke na nwaanyị maka na ọ ma na ebere ya n'ebe anyị nọ erika. Enwere obe nwoke nwaanyị ga-anọ gbawa mbọ. Ọ bụrụ na ewezụga nwaanyị na nwoke ama m succeed. Nwekwe mgbe a ga-abụ nwoke na-agba mbọ, o nidikwe nwaanyị to help him to succeed. Ihe ndị a na-adị oke mkpa. Mana ebere Chineke anaghị akpakwanụ oke. The mercy of God. Ọ bụ isiokwu anyị taa. Ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị, Chineke anyị bụ Chukwu onye obi ebele. Onye obi ebele. Nwachukwu kwụrụ n'ụkwụ gị. Onye ọbụla kwụrụ ọtọ n'ụkwụ gị. Kwụrụ n'ụkwụ gị. Ụka anyị bịara taa abụghị ka ị bịa nọrọ ala na-amasị ọsọ. Kwụrụ n'ụkwụ gị. Kwụrụ n'ụkwụ gị maka na achọrọ m ka ị kpọpụta onwe gị ihe ọbụla bụ ihe ha na-agbasasị gị anya n'oge awa. Ọ nsogbu. Ọ bụ nke nọ na di na nke nọ na nwaanyị. Ọ bụ ụmụaka a mụrụ amụ ka ọ grandchildren ma ọ bụ ụlọ ọrụ gị. I want you to let go everything right now so that you can open the pathway of divine encounter. Maka akwụkwọ nsọ si na okwu a na-ekwu dị ndụ. The words that I'm speaking to you, they are life, filled with life and spirit. Onye nwere okwukwe ka a na-ekwu ya bụ okwu Chukwu n'ụbọchị taa ga na-enwele ngọzi. You don't need to wait for the time for the prayer of the faithful. When the word of God is being ministered, the power of God is given unto the people of God, and the people with elevated faith will receive their blessings in Jesus' name. Anyị na-ayọ Chukwu amara n'ụbọchị taa maka na taata bụ ụbọchị Chineke gwara anyị okwu ebele. We need the mercy of God. Ma nwoke ma nwaanyị n'ebe a anyị emehiego Chineke. The Bible says in the book of Psalm 130 from verse 3 to 4, also, if you, O God, should mark our iniquities, O God, who will stand before you? Nobody. God of mercy and compassion, look with pity upon me. Father, let me call you Father. 'Tis thy child returns to thee. Jesus, Lord, I ask for mercy. Let me not implore in vain. All my sins I now detest.
bless them. Never will I sin again. Oh, see my Savior bleeding, dying on the cross of Calvary. Oh, to thy cross my sins have knelt thee, yet he bleeds and dies for me. Jesus, Lord, I ask for mercy. Let me not implore in vain. All my sins I now detest them, never will I sin again. Aton kiti neri akagenu. Jesus, Lord, I ask for mercy. Let me not implore in vain. Oh, Father, we thank you for this day. All my sins. Remit all the sins of your children, Lord. Now they We say no to sin and we say yes to grace. never will I sin again. Child of God, the Bible says in the book of Deuteronomy chapter 4 from verse 31, it says, I, your Lord, will forgive you your sins, for I am the Father of mercies, that I will not destroy you, for I have a covenant with your fathers. Chineke anyị bụ onye obi ebele. Awe na anyị onye nwe mbiko nye na anyị ebere gị. Gbaghara na anyị mmehie anyị. Were amara gị chọọ anyị mma. Ị gosiri m obi ebere mgbe na-adịghị ike. Ị gosiri m obi ebere mgbe na-adịghị ike. Ị gosiri m obi ebere mgbe na-adịghị ike. Ị gosiri m obi ebere mgbe m na-adịghị ike. Ọ dị ka m nọ n'olulu ọnwụ, ị bịara gbapụta m, wee mee ka m guzo n'ebe dị elu, n'ebe dị elu. Ị gosiri m obi ebere mgbe m na-adịghị ike. Ị gosiri m obi ebere mgbe m na-adịghị ike. We pray in Jesus' name. Nwachukwu were oche. Chukwu onye obi ebele, God of mercy. We call anyị akụkọ n'ụbọchị taa, the prodigal son, if you want, the sinful son, and then his brother, the holy brother, on parenthesis, and then also the merciful father.
akọ niile akọla anyị na okwu Chukwu nke anyị nụ today kere mkpụrụ ọ ga-amịta n'ime anyị. Anyị abịago yọọ Chukwu mgbaghara sị ya gosi anyị obi ebere na anyị ajụgo mmehie. Ihe a bụ oge Lent. Asịgodo iri na enwere mgbe ị na-anaghị ekpenwu ekpere, oge a bụ oge ị kwesịrị ikpenwu kpee karịa ka isi ekpe na mbụ, maka na ihe a bụ oge amara, the season of grace. Awe na-ayọ Chukwu amara nke ebere, the grace of mercy, maka na enwe onye n'ime anyị ga-anọnwụ n'iru Chukwu ma ọ gọchasịba mmehie anyị. Nobody. This boy wee jekwuru papa ya wee sị, nna m kenye m oke nke lụrụ m. Give me everything. I need my own share of your estate. Very courageous young boy. Mpi ya na-ene ya. Nne ya sị ya, why? Because you can just imagine there was a conversation. Otu ị nọkịta so Mark, nwa ga-apụtasị gị nye m ihe niile ka m pụọ. Ị ga-asị, okay, what is going on, right? You engage in a conversation, but this boy insisted, kwechiri, nye m oke m, I want to go and find my own way. Nne ya kenye oke ya wee gaba. O chekọla ife niile wee jebe na mba ọzọ. Long story short, ụnwụ wee budo, agụụ wee bịa, onweghịzi ego o nwere, o ripịasịgo akụ na ụba ya, bie ndụ mmanya na ndụ akwụnakwụna, mebisie akụ na ụba nne anyere ya. But there was a high point there. The Bible said he came back to his senses. O wee sị gịnị? O wee laghachikwute n'uche ya wee sị, gịnị ka m na-eme n'obodo a? Afụfụ ka m na-ata, mana enwere m nna nwere ndị ọrụ ọ na-akwụ ụgwọ. Nna m bụ ọgaranya, m nọ n'obodo ọzọ na-eme gịnị? Na-ata afụfụ. Ọ sị gịnị? Aga m ebili laghachiri nna m, ruo na aga m asị ya, nna m gbaghara m na emegidego m Chukwu, mejọkwa go onwe gị. He made a decision. One thing about that man, that little boy or young man, that he said what he was going to do and he did it. But ihe kwesịrị kpachapụ anya bụ na marakwa na nwa a nwere ohere nke amara, chance of grace Chineke nyere ya, maka na ọ bụrụ onye ọbụla na-aga ya bụ ije na-achite nwa ọkụ unu maalụ. Ọnụgo ọtụtụ n'ime anyị ma ndị ụmụnne anyị ma ọnkụl anyị pụrụ ya bụ njem, ụdị njem anwa anyị afụbeghị anya till today. Ịnụgodo akụkọ fa ihe na-anụ adịghị mma, ọ ada ọfụma na ntị. 10 years 15 years ifụbeghị anya ka ihe ha chetagoro, ka ihe ha nwetagoro agba aka. But sometimes when we move, ọ bụcha ha na anya na ha agba mbọ, oge ụfọdụ grace elocate high, or maybe anyị apụghị with our father's blessing. Ọ bụrụ na ị na-ebe a so na ndị gara ụdị ije a kpọọ nna gị na fonu n'ụbọchị taa ma gbasaa masị esi ya, nna m gọzie m. But ọtụtụ n'ime anyị pụrụ without our parental blessing. Ụfọdụ ka ọ gazikwa alụ, ụfọdụ ka ọ na-agazi ọrụ. Enwekwara ndị pụtara with ngọzi niile a gaa ya bụ njem, mana ọ meta ha mụlụ otu fasi tụ n'anya. Mana this boy si na aga m alaghachi. He went back. The human mind is so powerful. You know, there was a time of conversion and a time of sinfulness. Nando, this boy. During this time, all they connected to God. He came back to his senses. He came back to his mind. He was out of his mind. And oh, this guy is out of his mind. We make such comments, right? And it's true. Onye na-agba egwu ma ọ bụ onye ndị na-eme movie, anyị nwa na-amata ebe ha na-emeta ọfụma oge ụfọdụ ma ebe ha na-eme mistake. Ma ibe fada na-ekwu okwu Chukwu, ọnụ nwa na-ege anyị ntị na-ama oge fada kwutekwe nke okwutecheghị nke ọfụma. Because fada na-ekwu okwu Chukwu adịghị perfect, ọkụnụ maalụ. The Bible says that when the priest is talking to the people of God, he's talking to himself too. Anyị chabụ ndị mmehie.
I need Ramara. But we need to learn how to say, I shall arise and go back to my father. There is no beautiful moment than now, the season of Lent. It doesn't matter how far you have been in sin. It doesn't matter how long you have, how deep you are in the life of your sinfulness. No, come back. Make a decision. Because when there is a chasm, when there is a disconnect, the prophet Isaiah chapter 59, we go from verse 2. I'll say, because of our sin, that there is a disconnect, a separation between God and man and us. Now when we pray, his ear is blocked, he doesn't hear our prayers. And when we stretch out our hands, he doesn't want to hold us because of our sins. But he came back. He came back. And when he decided to come back, the journey back home was very short in comparison to the journey away from home. Why? Chukwu onye obi ebele. Ebele Chukwu na-abịa kpachi ogologo ụzọ anwa mezie ya ọ dị mfe. That fear, that long process ị na-think, hey, emejo ka ị na-agapa n'ụlọ ụka emezi. Ị na-ejekwe na-atụ iru Chukwu for. Ụjọ a na-atụ gị to come back. Today is the time for you to make that decision. God wants you back. God wants us back. Just for us to make that decision. I shall arise and go back to my father. Once you make that declaration, God will shrink the distance. Remember the Bible says a day in the sight of the Lord is like 1,000 elsewhere. So once I'm ready, he will do what? He will make it easy for you. I have no pleasure in the death of a sinner. The prophet Ezekiel. But rather let the sinner come back to me and do what? And live. That is about this son. What about the brother? What about the older brother, the holy brother? I called him holy today because in parentheses, because we think that he was the holy guy. But I don't think so. He was also part of the problem. Just like all of us, I need now contribute to the problem. We contribute in one way or the other. Only about elder brother, one negi bata, he refused to join the celebration, and he was angry that his brother returned. Now I was asking myself, why such behavior? Yes, all natural reaction. You are coming back for me to celebrate you. No, life doesn't work like that. You have to earn what you need. Something like that. But it will require no deal also. Younger brother, he did not stop him. He did not. In the Jewish law, there were different laws, even respect of the older brother, respect of the older sister, respect of the mother, respect of the father. He did not play his role as an older brother. What happened one year? So he who did not stop his brother from going out was not happy to have him back. So what did that tell you? Maybe when boy like the 1 year around, Joe got to Isonandi name to our Isonandi Naga Henry Madaka Manam Badan so we chop a haka, Yinera Haka. I don't want to Yogi because I don't know who you are. You are celebrating their failure. You want to be there to tell the story of how they failed in their lives, but you never contributed to their success or even to make their lives better. You were telling a dinner union on a mechanic teacher and as you know. You got for dinner union alone. Now, Bambo. The Afoya got one, call them and walk out and one kitchen. Why you don't say them? Why Afoya got one walking okay? Or I have worked at the Jezena if you go near and I them. Or the can a sonio, I am a sonio one yonya. Kamalo yonya, ye booze a megane. Where ma? We have to watch out for one another, especially dinner union.
di na nwunye. Amara nke Chineke, Chukwu onye obi ebele chọọ ka anyị nwekwa obi ebele n'ebe mmadụ ibe anyị nọ. Unfortunately, oge ụfọdụ ọ adịchazi otu ahụ. I don't know why. Look at this guy. A na-ayụ ya bịa n'usoro rie oriri ọjụ. Ọ chọghị iso wee mịa. Obodo megịnị wee mawa nwanne ya nwoke ikpe. He became an accuser. Ọkwa o jesigoje isi ego butu ụmụ akwụna wee natazie ka anyị soro ya ribe olili. He became the judge. He was taking the position of God. But onye nwezi akụnụba bụ papa ha nabatara nwanne si celebrate, mana mgbe onye ihe ga-agwa gị na onye abụchaghị ezigbo mmadụ bụ n'uto ajọ echiche na ya n'ime, o chefuori na akụnụba niile nna ya nwere asị dị ọkpara na onye onwe ya na egburu efi mara abụba to celebrate onye furu efu has nothing, almost an insignificant effect ka ọ ga-enwe na the wealth of that family. Mana to show you ụdị mmadụ ọ bụ, ọ chọghọ dị ka nwanne ya soro rite ya bụ oke. Ena anya ọ na-ahụ nwanne ya as a competitor. Mgbe nwanne ya sizi ka m pụọ, onye nwere ike isi nna m nye m akụnụba m, that guy nwere ike o nwere very good, ọ dị very talented, mana o need guidance. Ọ bụrụ ihe nkụzi nye anyị ndị nna nna ebe ụmụ anyị nọ. E nwere ụmụ anyị ndị nwere that ihe a na-akpọ ya ikikere ịga mee ihe, adventurous. We need to guide them too, because some of them na-agatakwa ihe. But ụmụaka na-etokwa eto, nne na nna sị gị nọrọgodu chere tukwuo oge erube ha gekwa nọ gịnị ntị. But this older brother became the judge, accusing his brother. You know, the Bible says in the book of Revelation, chapter 12, from verse 10, also, now has come the time of salvation, power, authority, and the kingdom of God the Father. For the accuser of our brothers and sisters, who accuses them day and night before God, has been thrown down. Accuser. The season of Lent is the season when the devil wants to accuse you every day and remind you the sins you have committed from Wipempe till now. Ịchọsị ime ihe ọma, ọ sị gị na-emekwa n'ihe ọma na o mere ma chi ekwe ihe imechakwa ị ga-adaghịkwa na nsogbu ọzọ. Ịchọ ịkwụsị mmanya okwensu eme ga accuse mmanya nke a na-atọ ka echi adịghị ị chọrọ ịkwụsị. Ịchọ ịkwụsị iri ịga ebe ị na-eri gwogwo, asị gị gịnị dị imechakwa na. The devil continues to accuse you with the things you know you've done wrong. Ịchọ ikpe ekpere dị ka nne ezinụlọ, ekwensu abịa play ya n'isi gị, chetara gị mgbe ị gara oriri akpọ nwanne. You say, there's no need to pray. I'm already a chronic sinner. You are not. Obi ebele Chineke ga-azọpụta nwu gị Nwachukwu. This boy dị ka ndị scribe na Pharisee n'ozi ọma, ndị obi ọjọọ na-eme mgbe ha hụrụ na Jesu na-anabata ndị mmehie. Obi ọjọọ na-eme ya mgbe ọ hụrụ na papa ya na-anabata nwa nne ya nwoke. You can see how synonymous that behavior is. Iso na ndị na-eme obi ọjọọ ma a na-achọ inyere mmadụ aka. Iso na ndị ihe ọma onye ọzọ na-alụ afọ. Iso na ndị mụchara ụmụ mana ịfụ ka ụmụ onye ọzọ na-ata afụfụ ị na-enwe aṅụrị. Ịnụzie na a na-achọ inyere ya aka ma ọ na nwa onye anọ na rehab, ọ na nwa onye anọ na therapy, ọ nwa onye anọ na hospital. Ị chọrịghị ka ọ gbake at all. Ị na-celebrate ya, you don't want to. You begin to blame them and accuse him. Was he not the one going down the downtown and doing drugs? On na Western Avenue, eje crack cocaine. So why should I, No, don't judge them. The Bible says, do not judge so that you will not be judged. Luke chapter 6 verse 37. I said, do not condemn so that you will not be condemned. Brother, he said, grow one another. Grow one another. Anyị kwesịrị inyere onwe anyị aka. Maka na ihe a bụ oge amara. Chukwu onye obi ebele. Obi ọjọọ na-eme this boy. Na nwanne ya nwoke megene natara ụlọ. I'm spending time on that because sometimes anaghị ekwu maka ya na-ama that prodigal son ikpe every time. Ihe o mere adịghị mma. Mana ọ na-enwezi second chance.
Let me tell you, we have made use of our second chances a long time ago. And that shows you that God is the God of multiple chances. There is no more second chance. No. Also, we are every day. We are every day. Every day. Every day. Because when you are don't give room for that to happen. This boy didn't do anything for his younger brother. Let me tell you, when we die on the judgment day, God will not only judge us for the things we have committed, He will also judge us for the sins, for the things we have failed to do. Commission. And with a sin of commission and sins of omission. Sins of commission being that he made intentionally, like the prodigal son. Sins of commission. But what about the sins of omission? Letter of St. James chapter 4 from verse 17. The Bible says, to you who has something good to do and fails to do it, it is a sin unto your spirit. James chapter 4 from verse 17. So like that elder brother, he did not stop his brother from going out. He wasn't happy to welcome him. And even which means with the information and being a son of a rich man, connection, what information, but he did not even go out to search for that brother of his, to bring him home, to help him. He did not. So that will tell you the kind of person on Yawabo. Sin of omission. Let us be careful. What about the merciful father? They go do reaction and for long way. I want to say, we basa akia, we marko again, marko we say, no. Mana, remember that boy again repeated because I say, naga me kuli, one nam na me Johnny. Was for only omegini nam emejola mugi. Iya okuru na oge me omegini omeria. That will also tell you the kind of person that young boy is. You need the direction. Oh, you emeko. But just that he was not really directed, what we call the too stubborn, or maybe a mistake. But he came back. He came back. I want them to do to now my family, I want them to go to her. What's it going to be me? Manani abasaka we megene na batia. Enwere akwa nsọ ka anyị mụta ebe ahụ. Na agbanyeghị otu ọbụla igara. Let me tell you. The distance, there is a higher level of joy in being connected to God than in comparison to the sadness in being away from God. That's why in John the Kachen, because you are trying to connect back, but we need to help one another in this season of Lent to come back to God. We need it. Because when you cut off from God, John chapter 15 from verse 5, I say, I am the true vine and you are the branches. Cut off from me, you can do nothing. So when you cut off from God, you can do nothing. But when you are with God, what happens? You enjoy the mercy of God. Submit yourself to God. Submit yourself to God so that you can resist the devil. So here made that boy. You will bow down with that prodigal son. Maybe he was not spiritual. He was not filled with the Spirit. When you don't pray, you can make historical mistakes. Before I just hear, I'll take it some long time. You need to pray. You need to submit yourself to God so that you can resist the devil, and he will do what? Flee from you. James chapter 4 from verse 7.
That's what we need. Here's ihe niile anyị kọziri kịta ka ihe anyị mụtara. What is the lesson we are going home with? Nwee ebere n'ebe mmadụ ibe gị nọ. Nke abụọ, gbaghara mmadụ ibe gị, gbaghara nwunye gị, gbaghara di gị, gbaghara ụmụ gị, gbaghara ndị enyi gị mejọrọ gị. Nke atọ, adọgbuzine, ajọjizine, ekokọzine, the punishment. Aga m emeriri gị ihe a maka na ọ ihe mere m. The Bible said in the first reading, God took away the reproaches of the people of Israel. Ihe ihere na afụfụ njọ ha niile o wepụ ya n'akụkụ. Nye ọgụ nke m. So vengeance wepụ ya n'akụkụ. Aga m eme gị ihe mere m, wepụ ya n'akụkụ. Ihe anyị mụtakwara ebe a. Then reconciliation, ihe ọgụ nke abụọ. 2 Corinthians chapter 5, precisely from verse 19. Or why today say, for God has started the road of reconciliation, and he will forgive you your sins, and he has given you the ministry of reconciliation. What does that mean? When you go get the ministry, so ọbụrụ na Chukwu gbaghara gị sọsọ, ọ chọkwa ka ije mee gịnị je gbagharakwa onye ọzọ. Na nkwụsị okwu, ka Chineke mere anyị ebere, ka Chineke chekwebe anyị, ka onye anyị amara ya, ka anyị kpebiri n'ụbọchị taa agbasa ụka ị mara onye agha megidere gị gakwuru Jesi ya agbagharala m gị. Do not wait for the offended. Gị nwa bụ the offended. Don't wait for the offender to come for reconciliation. God was the offended, but he came and was seeking reconciliation with us, the offenders. That is the life of a Christian, swimming against the current. To be a Christian, one of the most difficult religions in the world. The only religion I say, I won't even give you a chance to slap me here in the first place. Therefore, this Imam is saying this one. But for you to see, that's what God wants us to do. If not the difficult, but no, it sounds simple. Chineke chọrọ ka anyị mụta ya n'ụbọchị taa. So ka a na-agwa gị ka m na-agwa onwe m. Ka anyị maa na oge lenti ya na anyị ga-eto. Agba Easter ibe n'anya n'azụ, ọ bụrụ na ndụ gị agbanwebe ha, ma na ime lenti ya ọfụma. Mana agbakwa Easter Sunday na anya n'azụ legharịa, check your life so far this Easter season, Lenten season. Ọ bụ na enwe changes. Then ị kwesịrị ịjụ onwe gị ajụjụ, why did I waste my time during this Lenten season? Mana oge ka dị. From now till Easter, you can still change. Maka Chukwu anyị bụ Chukwu onye obi ebele. Udo dịrị unu. Gbakwuru n'ọtọ. Ka anyị ọnụ Chineke amara ya n'ebe anyị nọ, mana ka anyị kwupụta okwukwe anyị n'ebe Chineke nọ, wee kwee ya nkwa na anyị ga-abụgide ụmụ ya. Ajọ m unu ajụ n'ekwensu n'ọrụ ya niile na mmetọ ya niile. Unu kwere na Chukwu Nna onye kere eluigwe na ala. Unu kwere na Chukwu Nwa onye gbapụtara ụwa. Unu kwere na Chukwu Mmụọ Nsọ na nzukọ nsọ Katọlik na mmekọ nke ndị nsọ na mgbaghara nke njọ na nrite n'ọnwụ nke arụ na ndụ ebe na-abịanụ. Nke a bụ okwukwe anyị ka anyị kwenyesiri ike n'ebe Jesu Kristi onye bụ Chukwu nọ. Amen. Ka anyị werezienụ obi anyị niile, tikọọ olu anyị niile n'otu okwukwe, rịọ Chineke n'ụzọ niile o si na-akpa anyị ka o nyere anyị aka. Nwanne anyị nụrụ arịrịọ anyị. Nwanne anyị nụrụ arịrịọ anyị. Maka nzukọ nsọ Chineke, ndị ndu ya, Pope, ndị bishọp, ndị ụkọchukwu na ndị niile tere mmanụ ije ozi, ka ha nọgidesie ike n'ọrụ maka mmadụ niile, ka nzukọ na-abawanye n'ọnụ ọgụgụ na okwukwe. Anyị arịọ gị dị nwanne anyị. Maka ndị ndu nke obodo dị iche iche na ndị ha na-achị, ọkacha ndị nọ na nkewa n'ihi agha na ọgba aghara, ka ha wezụga ntọghahie na nsogbu ha niile ma chọba udo. Anyị arịọ gị dị nwanne anyị. Maka ndị niile na-achọ ịbịaghachi azụ n'okwukwe nke nzukọ Kristi, ka Chukwu gbaa ha ume na njem nke okwukwe ha.
anyị ayọ gị dị nwe n'anyị Iwe n'anyị nụrụ ahịhịa anyị. maka ndị niile ketara oke n'ahụ Kristi site n'ihe isi ike nke ha na-agabiga, ka Chineke nye ha obi siri ike nke ndidi ịnọgidesi ike n'ezi okwukwe Kristi. Anyị ayọ gị dị nwe n'anyị Iwe n'anyị nụrụ ahịhịa anyị. maka ndị otu anyị niile gbakọrọ n'ebe a tata na ndị sonyere anyị na Jamas n'ụzọ dị iche iche, ka anyị niile nata ọgwụgwọ nsọ na udo site n'ebere Chineke, onye ọ na-amasị ịgbaghara njọ anyị niile. Anyị ayọ gị dị nwe n'anyị Iwe n'anyị nụrụ ahịhịa anyị. maka ndị nwụrụ anwụ, kacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Jamas tata, ka ha keta oke n'ala eze eluigwe. Anyị ayọ gị dị nwe n'anyị Iwe n'anyị nụrụ ahịhịa anyị. Ka Chineke ji ike niile nụrụ ekpere anyị ma were ngọzi ya chọọ anyị mma, mana n'ụzọ pụrụ iche ka o gosi anyị ebere ya. Ka bụ ekpere anyị na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Gbaghara anyị eze ebube, gbaghara anyị, gbaghara anyị eze ebube, gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere n'ụwa, gbaghara anyị okwu ọjọọ niile anyị kwuru n'ụwa, gbaghara anyị, gbaghara eze ebube, gbaghara anyị, gbaghara otu na-eme mma, gbaghara anyị okwu ọjọọ niile anyị kwuru n'ụwa, gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere n'ụwa, gbaghara anyị. Amara gị ebuka o Chineke onye kere mmadụ, amara gị onye na-eme mma o, amara gị ebuka o Chineke onye kere mmadụ, amara gị onye kere mmadụ o, onye nwụrụ n'obe, amara gị ebuka o, odupụta obere anya zuo, amara gị ebuka o, ọkwa gị onye na-asa anyị mmehie anyị o, ọkwa gị onye bịara ụtarị n'elu obe, ọkwa gị onye si anyị bịa ma atụla egwu o, ewu o Chukwu ọma, ewu papa, amara gị ebuka Chineke onye kere mmadụ, amara gị ebuka, ewu papa o, amara gị ebuka Chineke onye kere mmadụ, onye nwụrụ n'elu obe, onye apịara ụtarị ahụ, ọkwa gị si anyị bịaba atụla ụjọ, ọkwa gị bụ onye na-asa mmehie anyị, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrịnụ, ọ bụghị mmadụ ka otito anyị ga-adịrị, ọ bụghị mmadụ ka otito anyị ga-adịrị, otito anyị niile ga-adịrị Chineke mma, ewo mana ọ bụghị mmadụ we otito m niile ga-adịrị, mana ọ bụghị nwoke ka otito m ga-adịrị nwa, ọ bụghị nwaanyị ka otito m ga-adịrị, ọ bụghị ikwu m, ọ bụghị ibe m, otito m niile ga-adịrị nụ Chineke mma, ewo ọ bụghị mmadụ we, ọ bụghị mmadụ we, elu ụwa mmadụ be, elu ụwa mmadụ be,
dere eke n'elu ụwa nke ahụ ihe niile bụ n'ebube David aye o jaa ya mma soro jaa ya mma ono elu ụwa mmadụ be ewo ndị so n'agbụrụ David anyị o zọọ ya mma odo Jesu akpọgidere n'obe abụga na-eko mere ụwa onye nwanyị nwụrụ n'elu ebe onye ga-agwa m ihe o mere ụwa a mara ya ube egburu ya okwu abụga na-eko mere ụwa onye nwanyị gburu n'elu ebe ga-ene ka o mere ụwa Jesu nwụrụ n'elu ebe onye ga-agwa m ihe o mere ụwa ọ nwụrụ ọnwụ Kalvarị ka m nwere onwe m ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma o nwere onwe gị ịmana ọ nwụrụ ọnwụ Kalvarị ka ọ dịrị anyị mma ọ nwụrụ ọnwụ Kalvarị ka m nwere onwe m ọbara ya na-emepe ọnụ ụzọ ọbara ya na-emepe ọbara ya Jesu ọbara gị ọbara ya onye nwe m ọbara gị ọbara gị ọbara ya ọbara ya onye nwụrụ n'elu obe ọbara ya Jesu ọbara gị na-emepe ọnụ ụzọ ọbara ya bụ ka o si mere ọbara ya bụke ọbara Jizọs bụ ka o si mere onye bata onwere onwe ya ọbara ya bụke ọbara ya bụ ka o si mere ọbara Jizọs bụ ka o si onye bata onwere onwe ya ọbara ya bụ ka o si mere ọbara ya bụke ọbara Jizọs bụ ka o si mere onye banye onwere onwe ya ya bụ ka o si mere ọbara ya bụke ọbara Jizọs bụ ka o si mere onye banye gbawa nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma o mewe nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs ilewe onye ahụ onye ga-ama ya o nwa Chineke nwere obi ebere eze nna na-eme dị mma m elu ụwa ọ dị mma dị njọ ekpere ewe m aga m amaba n'ime Jehova ga-akọba
nụbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ife ya amasị Chineke ji ike niile ịnalụnụ. Onye nwe anyị ji aṅụrị ebutere gị onyinye ndị a bụ ihe iji agwa anyị ọrịa mgbe dum. Biko, anyị ji umeala na-arịọ gị, mee ka anyị jiri okwukwe dị ndụ na-esekpụrụ gị, bịakwa na-efe gị n'ụzọ kwesịrị ekwesị maka nzọpụta nke ụwa site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite na obi enu ka anyị nụdịwenu Chukwu anyị ekene. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O Nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, n'ihi na ọ bụ gị nwa tiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha were na-akwado n'afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na n'ọrụ nke ịhụnanya na site n'isonye ugboro ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji ejupụta na gracia nke ụmụ Chukwu. N'ihi nke a, anyị na-eso igwe n'ime ọma niile nke eluigwe na-eto ogogo niile na-asị: Nsọ, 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 o sebụrụ ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala. Hosana n'elu kasị elu. Ọ dị ngọzi ka onye bịara n'aha Onyenwe anyị. Hosana n'elu kasị elu. Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka idoo onyinye ndị a nsọ site n'ihukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ o jiri aka ya nara, were achịcha nye gị ekene na otuto, onye waa ya, nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-ejuru nye maka unu. Otu ahụ kwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya, nyekwa gị ekene na otuto, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Your holy death, O Lord, we remember. Your blessed resurrection we proclaim. Your coming in glory we await. Amen. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta.
anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị ịdị mma ịkwụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis, Bishọp anyị bụ Jose na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi nwa gị. Ihe niile kere eke na ha eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Nna anyị nọ n'eluigwe, otu jiri aha gị, ka ọchịchị gị bịa, ga-eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwela ka anyị kwenye na nrọnye. Zọpụta anyị na-arịọ gị, o sebụrụ na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewere gbara ha nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụlụ gị, udo ka m na-ahapụla unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke ose bụrụ ụwa dị elu unu mgbe niile. Ka anyị nyelụta n'onwe anyị ekene nke udo. Ecce Agnus Dei, ecce qui tollit peccata mundi, viatiqui ad cenam agni vocati sunt. Divenum, et usuram che batani molum, a gosso foco, a globingati.
Corpus et Sanguinis Christi, custodiat nos in vitam aeternam. Amen.
Ka anyị rịọ arịrịọ. Chineke, ọ bụ gị na-enye mmadụ niile ndị na-abata n'ụwa ihe. Biko, were ebere na ebube nke amara gị hunye n'ime obi anyị. Mee ka obi anyị jupụta n'ihe nke ozi ọma gị. Ka anyị na-eme ihe na-amasị ebube eze gị mgbe niile. Bịakwa nwee ezigbo ịhụnanya n'ebe ị nọ na n'ebe mmadụ ibe anyị nọ. Site na Kristi Onyenwe anyị. Biko ka anyị nọdụ anyị. Anyị nwere obere ọkụ onemone wee na-elotekwara anyị niile confirmation anyị na-ekwu maka ya nke Archbishop Gomez ga-ebi ebe a wee mee May 14 5 p.m. ka anyị na-echeta ya wee na-elotekwa ikusa nke anyị bụ ofu na chapter 17 chapters na USA here gbakọnatara ọnụ kịta wee na-aza ikusa nke ebidola ebe a. Convention nke arọ anụwa bụ na San Antonio June 24 to 27. San Antonio, flyer dị na board ka anyị ndị book airline, book ya flight and book ya hotels. Enwekwara ad nke a na-eme $100 a page, $75 half a page. Information niile dị na board. Ndị nwere ajụjụ maka ya gbaanụ mbọ ka unu hụ ndị isi anyị Skolog Amaka na Paul Ifedeba. Ndị young adult, the young adults youth choir agbasasịa unu nwekwa practice unu oge unu ji enwunye agbasara ozigbo. Young and youth choir, young adult and youth choir, you have your practice immediately after Mass. Friday anụnwa na-abịanụ bụ April 1. Ihe na-ekwu kịta abụrụ April 4. Ọ bụ April 1. Anyị na-emebu Stations of the Cross. Anyị na-eme ya, ndị anyị ka anyị na-eme ya virtual. Maka o si wee dụ na Friday anụnwa enwere Mass ebe a n'elekere 7. Ejimelo n'ebe a. Ma na-akpọ ejimelo ọbịbịa na nwere onye dị ama. Ọ bụrụ na akpọ kedu afọ na na-etinye. Onu gbaji ha boys. Amara onye ihe akwụ ọtọ nụ ka ama ka ọ na-agbajiva. So ọ bụ nyanwa ka mamụ ya rapụ. Friday anụnwa ka a ga-akalụ mama onu gbajie boys ụka. Ọ bụ 7 p.m. Anyị afụta ka anyị sọpọtụ anya ka o si wee dị etu a. Ọ bụkwa ofu anyị nwa ka a na-agwakwọ anyị nwa ga-emekwa Stations of the Cross. So ụbọchị anwa anyị ga-enwe Stations of the Cross ebe a 6:30 p.m. 6:30 p.m. physical Stations of the Cross. 7 agbasazie enyi ozigbozi ọ bụrụzie Mass maka mamụ ya. Ọkwa anyị ghọtala ya? Ọkwa anyị ghọtala ya? Okay. Community retreat nke anyị na-eme kwa arọ ọ ga-abụkwa ebe a physical April 2nd. Ya bụ ụbọchị Saturday anụnwa April 2nd ka anyị ga-enwe our community retreat. Ọ ga-ebido na 9 a.m. 12 enwe confession penance service maka ndị parish anyị maka nkwadobe Easter. Ndị fada ya karịa ofu so ka anyị gbaa mbọ bịa. Ọ bụ na
onwe ka o si eme ịbịa retreat n'oge ma lotekwa maka confession and anyị nwa as ndị Catholic ka anyị si wee kụziri anyị iwu ji anyị ije nkwupụta n'oge Lent ka anyị lotie ya. Confession a emesịa ya retreat ya ebidokwa continue na-aga. A ga-agbasa retreat na 4 p.m. this Saturday, April 2nd ka anyị lota. Ndị prayer class catechism bido tata. Ha bidoro today prayer class for ụmụaka ndị nọ na ya. Onwe ndị ejere tata ka unu lote ka unu fụ onye isi n'afọ maka ya, Maazị Boni Ezechukwu. Etu anwa ka ọ dịkwa ndị junior presidium ndị Legion unu na-enwe ya na hall. Ha bidokwa tata. Ha na-ebidie agbasa ụka 8 nke ụtụtụ. Junior presidium ndị Legion ha na-eme na church hall ụbọchị ụka ọbụla. And ka esi wee kọwala anyị ndị junior presidium bụ from 80 years to 17 years. 80 years to 17. If you are in that range for the Legion of Mary, you belong to the junior presidium. You meet at the church hall after 8 o'clock mass every Sunday. Unu lote ụbọchị ụka gara aga onwe flyer nke gbasara ofu ụkọchukwu anyị na-eme research maka immigration, etu anyị na ha si emekọta. Flyer ahụ ka dị na board. Ije iserekwa de link dị ebe anwa zisabara ya ndị ọzọ niile. Ọ bụ anyị kwube anụba. Ọ bụrụ na anyị si na ya ama aza azịza, ihe o gosiri bụ na anyị adịghị enwe nsogbu ọbụla, ma ọtụtụ n'ime anyị nwere na-enwe nsogbu immigration. Ọkwa eziokwu? So ọ bụ etu ha na-eme research maka ya ka ha ya eji were mma ka o si wee dụrụ anyị. O nwere onye ihe dị n'afa gị, o nweghị ka e esi ma na ọgụ umelie. So etu ga esi na wee zi ya dịka esi eme ọkwa n'ụbọchị ụka zara. O nwere onye ya ama onye mere ya nọ. Ime ya na ya link izipụrụ ha zaa zara ebe anwa. Zigakwara ya ndị ọzọ niile ịma alụ bụ ndị Nigeria ka ha nwee ike izi ya. Isere foto ewepụna the flyer. Do not remove the flyer from the board, please. Anyị mee ya izu ụka anụwa na izu ụka na-abịa as soon as we can. Virtuous certification ka anyị kwuru. Anyị niile menọ na parish anụwa dịka esi wee mee ka anyị ghọta. All our training certificates are expiring or has expired. Virtual training, retraining, the idea ebe anụwa April 4th, Monday, 7 p.m. Onye bịara ebe a is either in the church here or in the church hall. April 4 for everyone, from the ushers to anybody that does anything in the church here. You are required to have it because we have children with us here. It's the diocesan law and we must fulfill it to continue. April 4, Monday, 7 p.m. Ndị ICMO ana-elotara unu nzukọ unu bụ April 2nd. Emecha ha retreat ozugbo unu ebido ya. Ndị Knights of Columbus, they are celebrating Life of the Unborn, and it was amiable by giving out roses to the members of our Igbo Catholic community for 1 rose, 1 life charity donation. So it was the day can see where grow. So Abba Hayemie probably Abba Saoka Kahane Mie. So Kauno I got a name Kainero Haka.
Then for Holy Week nke na-abịanụ, April 11 bụ Monday, ụbọchị anwa bụ Christmas Mass. Ọ ga-abụ na Cathedral 7 p.m. ndị chọrọ ije 7 p.m. April 11 ka a ga-enwe Christmas Mass. So ndị ya ejenụ ka unu kwadobe ka unu malụ, and ihe eje ihe aga n'oge maka ndị fada niile, ndị dikin niile ebe anwa na a na-ekwo ya ekwo. So ihe abịa n'oge ka i were nweta uche. April 11 7 p.m. Palm Sunday ya bụ Sunday nke aga. Next Sunday bụ ya bụ Palm Sunday. Am I right? No. After next Sunday ọ bụrụzie Palm Sunday ka anyị lote na anyị emekwa procession here ka anyị si eme ya. Anyị ebido ya n'ilo were mee ngarube. Tata bụ ụbọchị ụka ikpeazụ n'ọnwa nke March. So ọ bụrụ na a mụrụ n'ọnwa nke March kịta kwụrụ ọtọ. All the March babies, if you are born in the month of March, please may you stand to be recognized. All the babies, all the people born in the month of March, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear March babies. Happy birthday to you. Anyị na-ekene anyị niile, wee na-ekenekwa na-elotere anyị agbasa ezinụlọ iwu bụ ndị bịa atụ mma tata enye Chineke ekene sa agbasa na ha nwere ihe anyị eji kpatụ n'ọnụ ka ha si eme ka anyị si eme. Anyị lotekwe ụmụaka first, ụmụaka jecha ọ bụrụzie okenye, and ije iwere nke gị eje na-ewe ka i wetara onye a ka i wetara onye a, iwere nke gị nwa were pụba. Ọ bụ ihe anyị na-ayọ. And nke ọzọ bụ ị na-ewu ya, make sure to keep our place clean. Onye blọkụrụ gate, o nwere onye Toyota Corolla blọkụrụ gate, anyị na-ekwu oge niile ọ bụrụ na enweghị ọnụ kpọọ ndị na-eto moto ha too onye. Anyị ekwugwo ya n'oge, anyị ama na-amazi ọkwa. Anyị were oghere a wee na-ekene ụkọchukwu kala anyị ụka tata, na-ekene unu niile ka anyị kụpụ unu Fada Uche aka. Daalụnụ. Biko nu ka anyị kene nụ Sir Ikebodo maka ọrụ ọ na-alụ n'ụlọ ụka anyị. You know, I na-elekere gị na-akụkọta 1 o'clock, so we did it. Mgbe m na-abịa ụka, akwụsịrị m n'anya na ya bụ ọkwa Sir Ikebodo gbara maka ndị fada anyị na-eme ya bụ research. Wee sị na from 18 years up, ha gụrụ m ebe anwa. So mụ na onye isi ndị nne, ma onye isi ndị nna, ma onye isi ndị youth wee nwee agreement na a ga-esendịrị ha nke ha also na electronic copy, so that ọ bụrụ na ị chọrọ ịmaghị otu esi snap ya na board to get the QR code, esend alụ gị ya na grupu ndị nne na grupu ndị nne, ịnweta ya ijọs ịkụọ ya kpọkọm udubago na ebe ị ga-eme ya bụ ihe a dị oke mkpa. Onye atụ n'ụjọ na onye na-ebula gị Naijiria. Ihe ahụ iji fụ na ihe gbasara anyị, ihe gbasara nsogbu anyị na-aga tụrụ ndị Naijiria ebe a, ọ dị oke mkpa. Mụ agakwana through my own stress. Onye ọ na-agago nke ya, mana ọ bụrụ na ya anaghị ekwu okwu, anyị ga-enwe policy changing na Congress. Do you understand? And the Congress anaghị ene anya n'ihe ekwuru n'ọnụ. They want to see the numbers, they want to see the study or scientific research. Ịhụ na ya anyị mere ndị Ghana kịta enwetago nke ha. Unu ahụ n'otu o si aga ụfọdụ ndị be anyị na-agazi Ghana wee chọọ ibi obodo a, ọ naghị awụ ọkụ. Ịhụ na ya emego ọ dịtụrụ ha mfe ndị Ghana. N'ịrụ almighty Nigeria anyị nọ na-ata ahụ. Unu mụrụ nwere ka ọ dị ọkwa ya.
ọkwa na eziokwu. So mewu citizen mewu green card me nwe nke ị nwere nwe onye m onye iwu ọ anonymous survey ụjọ atụ na gị nwere na biburu gị tinye aka ebe ahụ so that n'ụmụ anyị na-abịa ndị ga-abịa in the next 5 years 10 years ọ dịtụrụ ha ma mfe ọkwọdụ m otu ahụ. So onye isi ndị nne ya fada na-eme ya were asị m kelee gị maka ọ nọghị ebe a ọ sị m kelee gị so onye isi ndị nna asụkwa m kelee gị unu tinye ya ka ọ baa na grupu ndị nne na nna na nke ndị youth nweta ya iklik ya obuba gị n'ịntanetị 20 minutes 25 minutes imechago ọ naghị egbu oge ọ na-atọ ka mmanụ aṅụ onye nwere ikwu okwu mba oke ngwakwa ụlọ ọtọ ka gbasa anụ onye nwe anyị nọnyela ụnụ ka Chukwu Chike niile gọzie ma chekwaba unu nna na nwa na mmụọ nsọ ka anyị nabanụ na misa agwụsịgo. O meworo ya ihe mmadụ apụghị mere anyị ọnwụ mmadụ apụghị nwụrụ anyị ogologo ndụ nke ikwu ma apụghị inye n'umo ịma na ụtarị nke enyi ma apụghị ịnara m ịma na ọnwụ n'obe nke ikwu ma apụghị nwụrụ m oro m ya nwanne m amara ya amara Chukwu bara ụba n'ebe m nọ amara Chukwu bara ụba n'ebe nwanne m amara ya youth choir o meworo m ya ihe mmadụ apụghị mere m ọnwụ mmadụ apụghị nwere m ogologo ndụ nke ikwu ma apụghị inyenụ m mana ụtarị ọhụ nke enyi ma apụghị nara m nwanne m amara ya amara Chukwu bara ụba n'ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ